It's recorded. The man that gave this branch one lister is not a person than Ifeanyi after saying my in-law. Is he here? Is he here? Ifeanyi after saying the man of the people, the man that believes in himself, the man that believes in action, the man that says that this place must move forward. He donated this, he gave to this branch a brand new lister. Clap for him if he's around. Is he around? Make space for him. Konaka. That's my in-law. It's my in-law. Like I said, we don't want too many long protocols. I don't want too many crowd. We have chairman of all the chairmen. He's a chief. He's a doctor. The man that brought a white lady into the house. Yes. You know him? The man that brought a white man to the house today. Yes. He is no other person than Chief Nze. Ezeji Ndolaka. Is he yes, Ezeji Kamune already on the high table? When you Ezeji Kelere Muyao. Makana Fude Bafoglo give me out Ezeji. Ezeji no. Ezeji wa mama. Ofonye anasim none. Yes, so. Last time we did something like this. Ezeji put more than 16 people to this branch. Not be so? And they did something marvelous that day. Please clap for Ezeji. You know, it's like comfortable. Wait on my DJ. Serve him drink. Serve him food. Go ahead. Play music. No, you see? No. It's what I said. So far as there's drink, no problem. Okay. Am I covered? So I'm highly protected. I love what you're doing. I'm gonna walk with you today. Yes, mama. You see, music for Ezeji. Yes, mama. Play for Ezeji. Yes, mama. Play for Ezeji Ndolaka. I'm for the give me out. The committee members, I recognize you there. The committee members, yes, I recognize you. There are people that are supposed to be in this seat, but they are part of the committee members. In name of a man that always play, handsome man, not done in his life. The first day I saw this young man in the ultra, I was surprised. He had one way to go. Also, I'm my equal prince one way to let me show. And way to go. And the other thing they make here now all the time. They may recognize. Instead, Nnayelugo. Nnayelugo wa mama o. Okay. Nnayelugo wa mama o. Oh, the America here now. Everywhere, Gucci. Gucci. Oh, praise the Lord. Oh, praise. Yes, sir. Yes, because clap for Nnayelugo because the morning aka nwetara ife n'aka ọkwa. When I came here this morning, I saw one man that came all the way from Lagos. He is a singer, he is a comedian, he is an artist, artifact collector. He is a co-guardian. Achimiri wa mama o. By name, Achimiri Kaneku. Bishop Udoka Odeni. Oke Madaliro Peta. Achimiri Bishop Udoka Odeni. Aha. Hey. Sawa.
That's Mazi Ajimbiri Osuago. Also my in-law. You know, I'm married from too many places. Ochake Wama Odeni. Not be only Ochake Day here. They call even doctor there. I know that. I find a doctor now. Now you dey call people now. No response, you know. I don't enter this, you know. If I leave Ochake, he go take over the whole place. I don't want to take over the whole place. Here in Jabi branch, we have people that I didn't know how I feel happy anytime I'm called to come and say a word or two in this branch. To my extreme left, who is there? He went and brought a special table for himself. You know what I'm talking about? What's his name? If you look to my extreme left, there's one ebony black man there. The man that likes what is good. This man likes culture. Man that suggested that we should be coming to Ultra with our Legaria like SAG. He likes culture with his beautiful wife. I didn't know whether that wife is a model or what. By name, Mazi Odinaka. Woke mada de lo fecha o. Mazi Odinaka Odeni. You know, last two Sunday, we did Mother's Day, don't be so. That day, something happened here. If you go to YouTube now, there's one pretty lady here. That brought the doctor, that brought the sister, that brought the whatever in the house of God. With eyeglass, oh. He wear glass. If you see this beautiful woman, you go think say he no fit talk. But last Sunday, what I saw, I was marveled. I didn't know. They call her Jennifer those days. But now I had Aku baby one mama. Aku baby one mama. They call her Jennifer those days. Okay, Nana, Aku baby, I greet you. That's my wife's name, Akibo. So this is Akibo, is here. Video, don't video me. Akibo. Yes, I never thought that one. Video man, don't put me for trouble. Akibo is here. Sorry. You know, in this branch, we don't know who is poor, we don't know who is old, we don't know who is beautiful, we don't know who is young. We like where things is happening. To my guests, an invited guest, like I told you, I was just not today. I came back from Lagos this morning. No list was meant to me. Machineke, I'm just doing with my common sense. So you can see that the table is set. I've seen the patron elder. I've seen the value. I've seen SAG. I've seen okay, Daddy, how can you do Zabalose? Okay, Daddy, Konaka. I don't come here, they give me something like the MC. Yes. They hold me. Imagine. Yeah. No, one people. There's one man from Bagi, the owner of the land. He's here. And he came here through somebody. You know, in this like this, if they sell the soil, it's not here. Is it complete? But now, the Bagi, the owner of the soil, is here. I recognize you. The man from Bagi. I recognize you. I didn't want to say. What do you want to tell us? If you leave this land here, we're not going to live here today. I'm only doing opening introduction. Because they say behind every successful man, yes, there must be a woman. If you watch me, I've called Akibo, I've called Munya Odinaka,
I've called the priest's wife. MC. Onye mma. MC. Abụ onye nke ahụ. Ị na-anya ihe a, ịfụ na the priest's wife. I know why I called her last. They are the movers and shakers. I noticed one thing about this branch. Once the priest is preaching, the wife is always alert. Once priest says, choir, Second me, my friend. 2 seconds. Music don't start to. Not be so. Something happened here during the Mother's Day. The mothers reveal secrets of Ochake's wife. And Ochake, since that time, he got me on phone that this Mother's Day is the highest Mother's Day in his life. Because the wife is the one. Is the one. Woke go de dubeli si o di dano kafe ju. No, sobe ya. Oya, celebrate. And the my money. Shake. Na palute. Oya, sobe ya. Celebrate. Wire. Last year, Ochake was able to get him. No, boss. Before you went out, I went to Lagos. I went to visit Ochake. My wife came out. I'm going to Nna ọgbata for Ochake o. Mmata na tawo na etike nyamunye m. Dey tata. I don't know where my ATM card is. Ego m no tiam. Is it 419? I come forget say I borrow Ochake. I don't know what Ochake do. You don't know they go like that. No do like Ochake o. No carry your ATM card go give your wife o. I don't know where we go dey too. Ochake. Ya na gba. Dey m no ndọje. Without so much of your time. If you are here and you are our guest, all the committee, you are already in YouTube. Already in YouTube. Then, the man that coordinates this branch, the chairman of this branch, one man, first word, by name. Omenife, is he here? Pilot one. You're correct. Pilot one. You're correct. Thank you. I see you, bro. Wherever you are, don't mind what I'm doing. It's in my 1 minute my neighbor. I don't want to recognize so much. If you are guests, you're welcome to this groundbreaking event. I won't take much of your time. In any event I'm called to anchor, I don't joke with feeding, water, drink. Today is yam. We are going to yam ourselves today, not be so? If you have the program with you, we are now in item what? And this is what they call introduction of the high table and members. We are now going to complete prayer and school are not breaking. Even Oji I know too much grammar and the Oji is there. Now dominant. Another no man chairman. I will take the microphone now. We're here only to Ajani. Wednesday, the father of the day. This is again Kuoku. One thing is to give me the microphone. Next is to Dimba no way. But today, I'm not taking any water because if I drink water, Too much. Praise God.
Praise God. Is your God is good? Clap for God now. No be so. Toonu Chineke anyị. A sị na ọjị a na-anụ oyibo n'ọkwa n'Igbo ka ọ na-anụ. Omenala anyị ndị mbụ na-emebi ihe anyị na-eme mgbe niile. Ọ bụrụ na ị na-anụ okwu Igbo, ọ bụrụ na ekwucha nke a na-ekwu ugbu a, ndị na-eme interpretation ga-emere gị. Tupu anyị eme ekpere n'ime ihe ọbụla anyị na-eme, anyị na-ebu ụzọ amata nke ọma na ọgbụgba ndụ anyị na Chineke na anyị nso. Ọ bụrụ na ajụọ gị otu ihe, naanị otu ihe ka ị ga-ekwu. Ọgbụgba ndụ mmadụ na Chineke bụ ọjị. Ọ ya mere ịga n'ụlọ mmadụ ochie gị ya, ihe ahụ o chere gị a na-akpọ ya ọjị maka ọgbụgba ndụ. Ọ gịnị ka ọ na-egosipụta? Nnabata. Onye bịara na nke ya ochie gị ọjọọ nabatabeghị gị, ọjị ahụ na-egosi na anabatala gị n'ụlọ ahụ ị bịara. Tupu anyị emekwa ihe ọbụla, anyị na-eme ekeshọn n'ọnọ ya na anyị na ọgbụgba ndụ ahụ nọ mgbe niile. Anyị jikwa n'ohere a na-asị ka anyị kpọkwuo Chineke ka ọ nọnyere anyị, ka anyị mee ihe ndị a niile n'udo, ka anyị rie n'udo, anyị aṅụọ n'udo, anyị alakwa n'udo. Otuto dịrị ya, ngọzi ya bụrụ nke anyị site ugbu a ruo mgbe ebighị ebi. Dịka anyị si eme, ọ bụrụ na ị na-ele anya ka ndị mụ na ha so na-alụkọ ọlụ ha n'ugwu gị nna anyị, n'ugwu gị ka anyị gara wakpụrụ ndị chọọchị, ndị niile anyị na ha so na-eme ka obodo dị mma. Omenala anyị ga-abụkwa ihe ọ bụ. Ihe niile anyị na-eme bụ ime ka obodo dị mma, ụbọchị dị mma, ihe niile na-aga n'ihu. Ọ bụrụ na ị chụọ àjà maka ọdịmma na ọganihu, ihe ọma na-eme, ndị mmadụ ga na-achụ àjà na-aga n'ihu. Ọ bụrụ na ị chụọ àjà ihe ọjọọ na-eme, ndị mmadụ ga na-agbara ịchụ àjà ọsọ. Nzukọ anyị n'ebe a bụ ịchụ àjà maka ọdịmma na ọganihu. Ọ bụ na ọnụ ụzọ a anaghị achụ àjà. Ebe anyị guzoro bụ ọnụ ụzọ mmụọ na mmadụ na-esi agafe, ihe ọma niile na-esi abata, ihe anyị niile na-esi aga, nke na-abata nke na-apụ. Anyị na-ekwu okwu banyere ndụ, anyị na-ekwu okwu banyere akụnụba, anyị na-ekwu okwu banyere ọganihu, anyị na-ekwu okwu banyere ọmụmụ, ụba ya na ngozi ndị ọzọ. Ihe ndị a niile nwere ụzọ ha si aga. Ọkwa n'ụzọ ahụ ka anyị nọ n'ime ya. Ikwubi okwu, ikwu okwu Chineke, tụkwasị dị elu, Chukwu okike ọbịọma na ọma merere anyị. Dịka omenala anyị si dị, mgbe ọbụla anyị zukọrọ, anyị na-enyefe onye anyị nwere dịka onye nna n'etiti anyị ọjị n'aka, n'ihi na ndị nna ewere ha dịka ndị isi ezinụlọ, ime ka ezinụlọ dị mma, ime ka ihe na-aga nke ọma. Nke ahụ sitere ezinụlọ na-abụ ositere ọgbakọ. Ọgbakọ ndị nna bụ ndị isi ahụ. N'ime ọgbakọ anyị na-eji nwaanyị eme onye isi, anyị na-eji nwoke eme onye isi, n'ihi na nwoke bụ onye isi ezinụlọ. Ọkwa nwoke ga-achịgide ihe ahụ nwoke kwesịrị ime ka ọ ga-eme. Anyị agaghị asị na ọgbakọ anyị ewepụ nwoke werezie nwaanyị tinye n'ime ya, n'ihi na ihe ahụ anyị hụrụ n'ezinụlọ, ikpere Chineke jupụrụ n'ezinụlọ. Asị ka emechisie ihe niile emepere si n'ebe a na-anọ ekpere Chukwu, maọbụ chọọchị, maọbụ mọsk, maọbụ ọltra, emechisie ya, mmadụ niile ka ekpere Chukwu. Ebee gị ga-anọ mee ya? Ọ bụ n'ezinụlọ gị. N'ihi nke a, anyị na-akwanyere ndị okenye anyị ugwu site n'iji ọchị nyefe ha aka ka ha kọọ. Ọjọ mere m, ọ na-abụ onye nwata ahịa si ya ere n'onye asị ọkwa dị nwata n'aka nye n'ugwu na iko ọbịa nwa ọkụkọ ọgwụ n'otu ndị Igbo si ekwu okwu wee na-agasị
anụ ụlọ egbure m ana m asị mmụọ niile so na ncha bịa were oke. You don't understand now, I don't know what to come. Onye bi na mmụọ ndị nwe ala asịsị n'aka onye nke ahụ anyị na ha dị na mma o na-ewoke ihe dị mma. Ndị nze na ọzọ, ndị chiri echi dị iche iche, ndị dịga n'ebe a, ndị ọkwa dị iche iche n'ebe a na-asọpụrụ ụnụ si ụnụ ka anyị kpọpụ na ọjọọ ka ọ gazie na nzu na asị m Chukwu Okike gbakọọ ndị onye pụrụ ihe niile. Ọkụ ndị a na-akpọkọ ndị mmiri, kpọkọ ndị ikuku, kpọkọ ndị niile kpatịa polisi, ọkụ aka ọfọ dị iche iche ndị ataba ahụ ọfọ ji ka anyị na-eri eji ohere a na-ekerekwa ndị niile gbara mbọ ụnyaahụ ewedocha ya mee nkewu isie nke anyị n'ozi ugbu a sịrị mmadụ sokwu ya eweneruo n'ala a na-asị ka anyị na-eme ka ụzọ anyị na-achọwa ọgazi na-agazi ka anyị na-enwe ọgbandụ dị iche wute anyị na ndị echi anyị, ndị mbụ na ndị egede, ndị na-enye anyị ọganihu, ndị na-eme ka ihe na-ebụrụ anyị mma. Anyị na-asị ka 60% spirituality anyị na-abazi oke ihe niile na-agara anyị na nzu na edo. Anyị na-asị biko onye mere ebe a taa soro onye eji a na-erite ndụ na-erite ọganihu. Ọ na-esi ebe a apụ ọrụ ihe ọbụla bụ mkpa ya bụ n'aka ya, ọ na-enweta ihe dị iche. Ọ ka mbọsị ọzọ dịka onye isi ikpe anyị na-ekwu asị abịa ule n'ụlọ asị na mbọsị ndị otu anya dịkwara ihe dị iche dịkwa ahụ. Na-akpọ ndị trọsti anyị ma ndị ga-edu ma ndị nwụrụ anwụ na-asị na ha dịkwa ọkwa ihe anyị na-ekwu maka ịkpọpụta onwe anyị. Asị ihe onye na-adị ka ya anyị na-edo ndị osi na mba ọzọ dị ebe a ewerukwa anyị merekwu ụmụ ọkpara ihe anyị na-agba ogbu anyị n'ụzọ dị iche iche ya ka anyị na-asị ka anyị bụ ụmụnna anyị onye ọpụtasị anụ ka anyị pụọ nsogbu ọjọọ a ihe dịrị anyị na mma. Anyị na-ekwusi ka anyị na-aga otu a ma ndị echetere gọ na ọcha echetere gọ kama anyị na-ekwu ka anyị ji chi a ka anyị rie erite ndụ rute ahụ isi ike site ugbu a ruo mgbe niile ebido bio ndụ ga-akara anyị n'ebe anyị nọ. Ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ihe niile jere anyị n'ebe a. Onye ọbụla na-ahụ ya na-ahụ ihe ọganihu. Mgbe mmanya n'aka aka mmiri ga-ada ihe ọkpọ ihe na-eme ihe ekwe ya oge wee n'okwu ya ndị na ndị mbụ na ndị egede biko onye ka anyị na-arụpụrụ ụlọ mmanya biko n'eke n'orie na mfọ na nkwọ ya n'ụbọchị na-anọ ka anyị arụpụrụ ụlọ mmanya si ka ihe niile zuoro anyị oke ebe ụlọ anọ na ndị nsọ ya na were oke unu ma anyị na-anyị ihe akwa ihe nwe anyị na-ejikwa otu a na-asụ akụrụba ka anyị na-awụbata n'ụzọ anyị